Maazị Ikioyo Orutugu ewegoro ọkwa site n'aka Nnahe Obono Itam dịka kọmishọna ndị ọrụ uwe ojii n'ime Anambra steeti ma bụrụ nke 35 mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu. Maazị Orutugu kwuru na ya ga-aga n'ihu wee kwalite atụmatụ ọrụ nchebe ọdachi n'ime Anambra steeti ma hụ na ohere dịrị ndị mmadụ imesapụ arụ bụ nke a ga-ejigide. Chibuzo Okoye ga-akọtọpụ akụkọ a. Ya bụ onye kọmishọna ndị uwe ojii onye kwuru okwu mgbe ọ gara hụ ka ya bụ ihe siri mee na Nnewi bụ ebe ejidere ma gbukwa ụmụaka 3 wee donye ahụ ha na friji. O kwuru na ọ bịara ịkasi ndị ezinụlọ ahụ obi ma gwakwa ha na ndị ọrụ uwe ojii steeti a ga-agbasi mbọ ike ịhụ na ha chọpụtara ndị mere nke a ma kpụga ha n'ụlọ ikpe. CP Orutugu mere ka amata na akọwarala ya etu ndị Anambra si wee gbapee ya bụ amụma Operation Udogachi, kwuo na ha ga-agba mbọ imemila ihe ọbụla na-eweta mkpasa na steeti a.